Kedu ihe mmeta n'ụlọ akwụkwọ? Akụziela ya abechedi. Abechedi, sọsọ ya? Abechedi. Ee. Ọgwụla ihe unu meta? Ngwa ya agụ nkwu ya? Ngwa gụrụ m aka nne m. Abechedi fegegbeyewe hi ijike kpekwele mwene nye ovi weyeze. Ezigbo nwa m. Nne m ọkwenye ka ndị na-abụ kena ka nwee ike zụpụta gị n'ụlọ akwụkwọ. Otekwana ikwe m nkwa edijem obodo oyibo. Ọkwa ya edijem? Eme gbanụsie ike. Ọ na onye nkụzi na-akụzi ihe nke na-ịghọta jụọ ya ajụjụ. Enugo? Ezigbo nwa m, don't worry. Ị ga-anụta ezigbo di. Anyị mụọ ịsọ ka anyị nwee ike sie chite obere ofe a tupu nnụ na-abata. Na-agwa m, mme ije na nke mmachi nwe ndụ ka ọ kpanye tụgo onugbu na ayọ m ya. Nke mmachi nwe ndụ ka ọ kpanye tụgo obere onugbu. Mmachi nwe ndụ ya onye mama NG na kusis na gate ya we no ya nne nwaanyị bere ma na anọkwara m nwaanyị bere ma ịnọ na nwa gwa dị no busy agbara egwu ka nke na-eme nne m ke esi ka ịbịa nnọọ ịbịa hụ m taa na asụ m na na-eme n'obodo ahụ chie na m ntị buju anya sị na nwa na-eno na gịnị na-eme n'ọwa biko si nube ihe na-eme n'obodo ahụ nne anọkwa m ama egwu gịnị na-eme ya nube aka nwunye ojoko ndị asị nu Katsina ugwu Awụsa natanụ nwunye ojoko ezigbo mma ya ezigbo enyi ana mmekwu na ọwa ajọ mmadụ na ihe nwaanyị na-eme na ụmụazị gboro igwe na ala ọgị mma ha na ya akọ kalizi ya karị nne m Chinwe m n'ụbọchị na nke mama Chinwe ndị oke kpatatu ụmụ ugwu si na ịkpa izogbo ugbu a pasike o bụkwa n'oge ibe a na-agba ọkpa n'ezi gbaa m ọkpa n'ezi I'm surprised na nube na ihe o ya ihe ahụ ndị na-anaghị akọ n'obodo a nwunye ojukwu na-eme nne m nwaanyị n'enu m na motosaịkụl ebe ka nna na-alụ di ihe nwa na ọkọ na-awụ mbịa jee bata ahụdụ m ihe ọwụlezie ka ngwazie gị ihe na-eme a sị na nwunye ojoko mama nchelile nwunye onye toro n'ụlọ eyo nwaanyị bere m nwunye ojoko derebe ọnkọ ya na-ewere aka ekpe agbọ nkwụ elu chekwa ke na-ekwudo ekwu ojoko ndị nọ Katsina na ndị agbọrọ ama m chere ọrụ ka manụ fukefukefu ihe dị otu a n'anya taa cherekwa ọkwa nke anyị nwa ụmụazị ndị a zụchara ndị nwaanyị bere m ịhụnanya ya na amụta nwa na-ekwuchi zụọ nwatakịrị ọ dịka onye nke anụchara m obere ama na ụmụ na ọha ya nọ na-ekwu na asịkwa na ọ wara ọjị na ọwa ha nwaanyị bere m aka na-ekwu oji aka ekpe gba ya nkwo ya nkwo elu ya ọ wụkwuru m ọjị aka emere ọnwa nwa obere ha okolete je gbuo nkwụ nne ọkwa obere ihe onye ka o ji adị mma asụ na-akụziri ụmụazụ ihe gbasara omenala ụfọdụ anaghị aghọta a na-agba n'ọsọ ndụ vileji omewo nọ ị na-aghọta ụfọdụ anaghị aghọta gịnị vileji ọ dị ka asụsụ Igbo anya na kịta eme ndị mmadụ sụwa Igbo a na-eme sọpịrị a na-eme indomi chefuzie na omenala anyị kacha mma ihe na-agụ mere ihe ọzọ ọha ka sị na-awụ obodo azụ na-azụrụ ha nchere n'ebe ahụ ebe a ka ha nọtọ mere onye ma vileji nne m aka na-ekwu nke ka na-ewedu na ọ wara ọjị taa ọjị mbọsị a kezi nke bụ na ọ bịakwuru kpọọ ichie na nkwue na owere aka ekpe gbaa ya nkwue elu si ichie gụọ ọkwa ụwa mmebi ụwa mmebi omere omenala a na-ekwudi nwaanyị ibere m omenala nwere nke ọma nwaanyị ibere m ịsọdụ mụsụ gịnị ekenekwụsị gịnị na ya amụ nwatakịrị ihe azụ ya kụzikworo ya onye nwe ụzọ ka ọ na-eme sọpịrị indomi mami indomi gịnị na-abịa echekwa onye na omenala ya ndị ọcha ka a na-ebizinu na-asụrụ m omewo na enu na n'ikwe ha kọrọ m nne onye na-anọrọ ebe ka nna na-anọ onye nwanne na-eje ahịa nne m ịhụ ka
eyighị nwaanyị ibere m njọ ahịa udu mmiri nne m ọya n'ama na-eju m ka site n'obere ohe tupu nna ha abata ndị ọzọ ya eme nna egbokwa m ọkpa n'eze nna